Ndị isi ụlọọrụ Nigerian Institute of Public Relations NIPR ngalaba Anambra Steeti ahọpụtago ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS maka onyinye nkwanye ugwu dịka ụlọ mgbasa ozi kachasị eme nke ọma. Ya bụ onyinye nkwanye ugwu na-agba osialị maka ọrụ ọma dị iche iche ABS na-alụ n'ịgbasa ozi na Anambra Steeti n'obodo ndị gbara ya okirikiri. Emume nkwanye ugwu ahụ bụ nke ga-ewere na nzukọ ozugbo ọbịa n'afọ na onyinye nkwanye ugwu nke ya bụ otu NIPR ngalaba Anambra Steeti ga-ewere ọnọdụ n'abalị 22 nke ọnwa Maachị afọ 2024. Blessing Dennis ga-akọdalu akụkọ a na mgbe ha nọ na njem mkpọtụrụ nyegara onyeisi ọrụ ABS nke onye chairman nke otu ahụ bụ ọkammụta Angela Nwammụọ kwuru na enwegori ezigbo ihe eji mara ndị mgbasa ozi dịka ABS bụ ndị nke bidogoro mgbe gboo na-agba mbọ ma dụkwa uchu n'ọlụ na izipụ ozi nke bụ eziokwu nakwa ị na-ekuzikwara ndị mmadụ ihe dị mma. Ọkammụta Nwammụọ bụ onye kọwara na nhọpụta ABS dịka ọkacha mma na mba South Africa bụ nke gosiri na ha dị uchu n'ihe gbasara izisa ozi nke ọma. Ka ọ na-ekwu okwu, onye past council nke otu ahụ bụ Reverend Fada Boniface Mbanefu kwuru na ABS bụ ndị tụgoro ntọala n'ihe gbasara izisa ozi ma kwuo na ha edozigo ụzọ ha nke ọma ka ndị ọzọ wee mụta ka ha si eme. N'okwu ya ka onye chairman nke AGM Planning Committee bụ Dọkịta Ikenna Umanolue kọwapụtara mkpa ụlọọrụ na-agbasa ozi bara n'obodo ma kwuo na ya bụ ihe ha na-eme bụ nke agaghị eneghara anya ma kwunwe na ha bụ ndị na-anọchi anya dịka ndị na-ahụ ihe na-eme, ndị na-ezizikwa ozi nyegara ndị mmadụ nakwa ndị jikwa ike ha na-agbasakwa ozi nyegara ndị ndu obodo a. Na nzaghachi ka onye managing director nke Anambra Broadcasting Service bụ Sachido Obidiegwu kọwapụtara afọ ojuju ya nyegara nhọpụta ma kwunwe na nhọpụta bụ nke bụ eziokwu na ụlọọrụ ABS bụ ndị nke na-agbasa ozi ọfụma. Onye isi ABS ahụ kọwapụtara na ụlọọrụ ABS bụ nke nwere ezigbo ugwu otu ha si ezipụ ozi bụ ịgba ma kọwaa na ya bụ amụma ha bụ nke eji na-akwadokwa ndị ime obodo ndị amara ihe kwe na-akụ ma dụkwa ndị otu NIPR ka ha were igwe nzikọrịta ozi ha dị iche iche kọwapụta ọtụtụ ihe na-eme na ọchịchị Gọvanọ Chukwuma Soludo ma kwe ha nkwa na ịkwado ihe ha na-eme na njikọ aka ọnụ. Site n'Ọka, abụ m Blessing Dennis maka akụkọ ụwa ABS.